Marcus Garvey said something. He said, once you don't have confidence in self, that you have been defeated in the race of life. The bitter part of it is that you are not just defeated, you have been 2 times defeated in the race of life. Because I have Nkwachuku Ojabo, and I am Ojofo, I'm onye olu okoro nke dị na ọmahịa n'obodo nke Chineke. Igbo mmanuwa. Biko ekelere m ọhanweze, ekelere m ma ndị nze ma ọzọ, ekelere m ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa, ekelere m ma ndị dibịa mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojofo shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Biko isiokwu m n'ụbọchị nke taa wụ duty conscience n'okwu bekee. Biko achọrọ m ime ka Igbo mara na ọ wụrụ ha ala iwu onye Igbo n'ịlọrọ ụwa ala Igbo gachi ibi ndụ onye mba ọdọ ịdịla duty in life. Ịbụrụ ha na onye Igbo ịlọrọ ụwa ala Igbo maka na ebe onye lọrọ ụwa ka mma, otu ịlọrọ ụwa ala Igbo gachi bibiwe ndụ onye Rome ịdịla na duty. Because as an Igbo man, you cannot be holier than a Roman. Onye Rome na-eme omenala ya, you can't be holier than him because ọ wụọ mara ya n'aka. Ọ ihe Chukwu, ihe nnata ya n'aka. Ọ natara n'aka chi ya, Chineke nyere ya site n'okike ebe kere ya nwa. Mụnwa bụ onye Igbo. Ihe ga-adị m mkpa nke Chineke nyere mụnwa dịka onye Igbo. Ọ natara n'aka chi m ihe nketa m site n'okike. Onweghị ihe na-agbanwebeghị, ihe niile agbanwechala, ihe niile alachara, mana omenala Igbo agaghị alanwu. Omenala Igbo to onye Igbo. Ọ ihe onye Igbo pụtara Chukwu asị ya mewe ya. Ihe soro ụzọ a na-aka nka, ihe soro ụzọ a udo na-adị na be nna ya. Iburu onye Igbo nọrọ n'ala Igbo, ihe ga na-eme n'ụwa ala ahụ nọ n'elu ya, iwu ya, nsọ ya, ihe o si gị mee ka ị ga-eme. Ma ime ya ọ ga-eche gị maka ala eji onye ụrọ. Ojofo lekwa ọ ga-adịrị Igbo la mma, nwoke olu okoro. Ọ bụ na ị nọrọ n'ala Igbo, biko ị na-aga ahụrụ m odogwu bitas, odogwu hama, odogwu mali, odogwu dịrị azụrụ nwụọ. Ihe ọma dị ya ime. O nwere nke ọzọ achọ m iti aka ebe a maka onwe otu ebe a, asị m na ọ ga-adịrị Igbo la mma. Igbo mmanụ.